Wakana mukanta kana mpo
ajọ mmụọ eziokwu a na-achụrụ ajọ mmụọ kata bụ osi ya nwe ndidi nwantịtị haba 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 ịdaji ekuku nwa ibe na-emeli egwu abịa sọsọ Chukwu Igbo ga-asọ Igbo ma ọ bụrụ ma ndị ọchịchị wekwe tọgbọrọ n'ime ya Chukwu kelu ụwa ịnọzikwa nso ya nụla ihe anyị ya nụla agwa mmụọ egbe ya nụla agwa mmụọ egbe ya na-agwa agwa ọgazi ndebe agwa ọkụkụ nruli n'ọkụ ka mgbagwa o nwere ọkwa ibe dị iche ndị gọọmenti ndị feki pasịtọ ndị feki dibịa ụgbọala ha ji gawa na-achịla ebi egwu atụkwu egwu n'elu onye amazịla onye na-eze ya mali ndị bụ ndị onye na-aga n'okporo eze chukwu elu obi n'aka alụ emekwe n'ọzọ anyị ebirekwa emebi iwe onwe na-eme n'ala Igbo ọ na-emekwanị n'Awụsa ndị Igbo tinyekwanụ ọ na-emekwa n'ala Yoruba ndị dibịa ndị feki dibịa ndị feki pasịtọ gọọmenti ala Igbo okwu ka nna ebe si jụkwa onye ikpe ma tupu ekwube eji m egwu nwa na-ere onye oji mmadụ ụka anyị niile kebere unu ka anyị na-eje onye ka mụ ji ijelubebe haba wepụchi ife ezigbo nwanne m Chukwuma ụba UBA ya ka anyị jilibata ka a hụrụ n'anya taa one week to go is majority abeji malodogwu a na-esiri ya ego onye nwe ọrụ kaadị n'ime njeje bụ ogbenye ya welie oke mmọnwụ chara Igbo one week to go is majority nwanne mmadụ na-egwu na-akwakwana ebugibe anyị na-abụ onye bụ chairman CEO managing director Miracle Power Battery nke nwere na Cameroon kedụ worldwide ọ na-eme ya import na-emekwa export ibe anyị hụrụ n'anya na ewe a na-esiri onye nwere Igbo bụ ndọ nwa m Chukwuma onye njeje bụ obi na-ebi ya eberebe ekwula ewe agbalịbụ unu onye nwere moto na Cameroon chọwa Miracle Power Battery wụọ mee nke a bụrụ n'anya ya bụ Miracle Power onye mebeli ya Chukwuma UBA ụba onye mebeli ya bụ n'anya onye nwere moto ka ọ gbara Miracle Power Battery ọkasị ibi ya mma ya nwere isi ọnọdụ na Cameroon ya bụ odogwu anyị na-ekwu onye bụbu chairman jeje NDU ya nwere na Cameroon odogwu nwanne m ọrụ ga-adị na-ana odogwu mma m ọrụ ga-adị na-ana eji m egwu nwe wee jewe n'ogbu onye ka anyị ji je ogbu
Managing Director Great Eastern Ijo Trading Company Ika anyị na-akpọ Aba CEO JNU Chukwuch Trading Company Bulokaka Ebu Shama Nwanne Uto ejigiri ebi n'obu Ebu Shama Nudalụkọ Anya ka a na-etukwu Egbe eji ego bụ nke Igbo egwu na-akpọgo ya bụ Shama Community Leader n'Ogbu Oyimo Nozoleze Eze ndị Igbo na Portuguese bịa Ome ivesili ike anụmala obi nna Aba Egwu nwe Johnny Lagos State nye ka anyị ji ije Period event Lagos State ka anyị na-abata Ọ bụ maka oke nwa si bịa Ọbụla adịghị bata ọnụ na-akpọgo ya dịka anyị na-elu wepụchi bụ Ibenna Nwilo dị nsọ onye ọbụla adịghị bata onye ka a na-etu ụgbọ wanụ na-anagụ ụgbọ wanụ na-anagụ ụgbọ na-ebe agụ na-anagụ ụgbọ ga-ayụ oluwe CEO Managing Director Lifestyle Cosmetics Ikodu na-akpọ Anti-fragrance Jemweli Natural Development Market nke dị na Lagos State Ọmụgbọ na-ebe akụ na anụmanụ egwugwu nke na-ejiji ịgba ewe gbaji kamawa egwu ejeni South Africa ya ka anyị ji rute South wee bụ oke nwa anụ nwere obi Igbo na-agbala ọsọ nwanne ọzọ kwuru nna ya dịka na-egwu dị onye anyị na-egwu bụ Chief Kolinus Chinechere m mmụọ malimu na ọzọ kwuru ka anyị na-akọwa onye ka a na-etu isi na-awa agụwa nọ n'ọzọ kwuru niile onye bụbu Nwalubuwa bụ obodo elibe ibe nwa bịa du egwu eme Chukwudumeme n'ọzọ gị ka anyị na-ekwunyeli ezi nwa n'ọzọ kwuru ma egwu abịa onye bụbu Ogbuebi Eze Nna nke n'ọzọ Ogbuebi Eze Nna nke n'ọzọ ome ibe siri ike egwu na-akpọkwanị gị nwa umezi nwa n'ọzọ kwuru bịa nwa omeka ogbe mali n'ọzọ kwuru niile nkịka ọdụ na-akọwa onye ka a na-etu
ekene nsụba egwu a na-atụrụ agụ okpuru nnekwu mmadụ adịrọ echereche egwu kenele gị o si mụ keneli ya mụ kenekwuweli ya ezigbo nwanne ya aiji Steven Chukwuka nwanwe kena nwoze anyanwụ na n'Igbo Enugu na Agbago nwa onye ka a na-etu ọtụbala enyi zọgbuwa agụ ọtụbala enyi zọgbuwa agụ wasụ na n'ibe egwu na akpọkwara gị managing director Studies Global Link ke Nigeria Limited blọk aga ewe egwu na-akpọ gị Ojali Igbo 90 nwama ọchụbala enyi zọgbuwa agụ egwu kenekweli gị o si mụ kenekwuwe High Chief Nosiko Okoye nwachi na-emeli wanụ onye mma nwụrụ nọ oyimụ nwachi na-emeli mmadụ ka anyị jide ebube ibe mmenụ n'ibe odogwu enweli na South Africa odogwu ezuru ozi mmadụ na oyimụ nwachi na-emeli ibe nna agadaga abụwa Igbo na South ibe imele erike eziokwu na kwuru ya nwachi na-emeli ibe anụ ọdịba mmadụ ka anyị dị eje egwu akpọwa Chief ibe si na Chinwe ezi ọhịa anyị ose nda bụ ike ngịgo ọdụ na-ekwute onye mma wụlọ egwu na-akpọ egwugwu eme onye ka a na-eju ego jụrụ oyi na ndị Igbo nna ọmmanwụ na-agbago ọmepụla onye na-atụrụ oyime egwu keneli gị haba egwu ọgbọ itebe ezigbo nwanne mmadụ onye nje eje ebe egwu ide ọmụme emume ga na-eme nwanne mmadụ abụrụ oyi ya nwanne mmadụ biri isi bịa welio biri isi Collins egwugwu na Agbago ya biri isi Collins Chinedu Okechukwu oge ka a na-etu iji na-agbalị ọrụ n'ime iji dị abalị iji onye ntenye akpọ ibe emenu n'anya oge bụ shama NDU ntejebụrụ nshi 90 egwugwu atọ egwu eme ewuwa egwu akpọ itebe Chief Uchechukwu Hilary onye egwu omepụla oge na-atụrụ ndị Igbo n'Australia agabi idumọgwụ ụgwọ ndị Igbo n'Australia egwu na-akpọ gị Uchechukwu Hilary onye egwu egbejebelije oluwe ụlọ nwanne onye ọcha na ogbu egbebe ekwelu ugobelikezi bụ ihe ebe na-ekwu agwa na-enekwa anya amaozu adịrọ mma gbata obi a na-achụkwu ụmụ m ndị n'obodo oyibo unu na-agba na-emụ ka nna agwa
ibanyala ọkụ wanụ n'ezi ọgwụle mgbe na-egwu abịa na gwana ịgba mba anyị na-ejeli o jiri isi eme arọrọ n'ezi ọkụ o ji eke eme ọkụ onye obi ya riri isi onye ya ego ọkanume nye ka a na-eto ọkanume wanụ n'ezi ọgwụ alụso mepụrụ onye na-atụ n'ezi ọkụ ọnụ na-ekwuli igbo na akụta mkpụrụ impọta ndị ezipọta batrị ka ọ na-eme ịchọ batrị dị mma ị ga-etinye na moto ka moto wee dị ogologo mebe kọlụ chọba ọkanume n'ezi ọkụ ibe ji kalịsị ya na-akpụrụ ya ọnụ batrị ka o ji ka ji kalịsịa ọkanume onye kanume n'ezi ọkụ onye majik mmadụ n'ezi owele mgbe ya nakọta mkpụrụ ka ị nwere isi ọnụ alụsị ojezi egwu eme haba ya bụ ọkanume o jizi dịsa eme ọkụ na nke ikpeazụ anyị tụọ enye ibanyela ọgwụ o ji dịsa eme ọkụ ibe menụ na-aga n'anya